Now you're nne na talking. nna. One of the problems rely on mostly parents, because you have some parents, Christmas ya na-atakụta na analuo na ebe a nọ gọbịa ifu emi ifu ifu moto emi ji wee bata, ifu moto ife ji wee bata, gwa na oge na nọ ebe a na-enye gị nri, nwere ịchọ ịlụ ịgụ akwụkwọ ego na n'iyi ịgụchago akwụkwọ, nothing na-akwụghalị ga-enwe ka ntụ ime ga mee ihe emi ime o mee ihe ihe ife anyị mee ka o mee ihe emi ime obelu gị isi ịmara mebi ihe belu nne ya isi ka obelu nne ya isi. That is the problem with our parents. So our problem, our parents, most of our parents are not helping the matter. Ha chọrọ ego, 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 especially ụmụ nwaanyị na-eme ime afụgo m. Do you know that I have seen somebody, a parent, a mother, na-agwa ndị nnebi ya n'ọkwa Ifeọma kwụrụ anyị ụgwọ ụlọ? Ifeọma nọkwa university o. Ya kwụrụ ụgwọ na ọ na-ananye m 100,000, nye papa ya 50,000, nyecha ụmụnne 10,000, except somebody bụ student na-agụ na university. Ka ọ na-alụ o ji wee kwụrụ ụgwọ ụlọ? Ọ eziokwu. O ji nye parents ya, Ọ ji nye eziokwu. mama ya 100,000, nye papa ya 50,000, ụmụnne 10,000. Onye nọ university nwere ihe ọ na-alụ, ọ bụrụ hookup ka ọ na-alụ. Hookup. So most of the problem anyị na-face today